ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwalụ mma ekwu abịagba m ihe eriri n'ikpeazụ o gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 23 nke ọnwa anọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ orie mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogwu ahụ nwoke ekwete na ahụrụ Lami Yamal vọrọ ya ichefuola nke gị ahụ uche mba Pedri ọ eziokwu but uche ana m aga achịkwatu my palma kepu m na-anụ na Clara zawa Pedri achọọla uche no mba palma ị chọrọ ịzakwa palma oh yes mgbe ọbụla Chelsea bidoro mewe ọfụma ma azawa ha ka ise dị gbala ihe na gị mgbe ugbu a anụ ga kepu na-achọlụ onye na ọwụhụ nkepu akwa dị real story dị real gịnị ka a na-akọ asa achụọla ya ndị Rosemary achọpụla odeakwukwo Chinua Achebe onye ọha ji achụọla ya wele shoyi nka achụọla ya nke ahụ nne ya si Mbaise achụọla ha ya uche lee ka otu egwu bọọlụ Chelsea lekwa otu esi achụtere ya na eme ihe na-ewute m ebe this man a na-akpọ Liam Rosinio onye nkụzi otu egwu bọọlụ Chelsea ahụ a chọrọ achọ ime ihe na-ewute m ebe ọ dị a ga-adịkwa na-ebigbu Chelsea ya atọgba ọkpọ na-ede ihe ọ na-amaghị isi ya na ọ dị ya si nwoke ochie dere na anyị bịara ide novel ebe a ka ọ gịnị akwụkwọ dere kemgbe ọ batara n'otu egwu bọọlụ Chelsea ezuola iji ebipụta projekti a ga-publish ya thank God onye ọla mere ihe a dị possible na through this man ekele Chineke gọzie yesterday ozugbo anyị na-emechi ihe omume anyị they were listening to us that story agba megbe ikpere n'ala Chineke imeela gị ma bụ onye lere Jona bupụọra anyị ya n'ụgbọ ọ dịkwa nwaanyị ọma ịhụnanụ na odogwu ka m bụ dịka m si wee gwa gị na ụtụtụ a mgbe m wetachara ọha na eze akụkọ ụwa na nkenke m ga-agakwunye ha n'ụgwọ ibe gị ahụ na mekiniti 7,000 naira random number Clara itu odi m odogwu ya na-arịọ dị gị arịrịọ ya o nwere ihe ọ ga-ewepụ gị n'ahụ Can I refund you? Very simple answer. With interest. Can you refund me with interest? Ego ole ka imefuru? 7,000 naira so far. Ị ga-etinyekwa transport na ihe ndị ọzọ stress. Nkakleti anyị ga-ahụ na ego ahụ ga-agbagote. Are you ready to refund me? Gị ikwu ma kpọrọ gị my figure. Chere. Aka m ajụ can I refund you? With interest now. Yes or no? Are you in or out? Uche, don't turn it the other way around. You will pay me my interest, of course. Ị gaghị akpọ m 7,000 naira mefuru. Emefukwara my energy. Emefuru my transport going there to pay. Mpụgharị niile kpọgharịrị m ka ego ole ga-akwụzi m. Gị na-akọ ihe na-akọ. My nurse. My mental health ị bịara na-emetọ. How much are you going to pay me? Uche. So far so good. Clara, panyere onwe gị ugo. Panyere onwe gị ugo. Panyere onwe gị ugo. Site na mmụọ Chineke nọ n'ime m ka m nye gị 2,000. Just forget about that igwe. Ka ihe si wee kwuru ugbu a ego gị afọla 10,500 ebe ọ bụ na akwụọla m 7,000 naira ego gị afọla 10,500 lowe hapụwazie maka okwu igwe a lowe ka m nye gị 2,000 ka ndị a just settle gị ị ga-enye m 2,000 naira ka m ji anye gị ijikwa ahụ yes ị nwekwara ọgwụ typhoid ọ aṅụ uche adị m oke ọ dị ego koodu Igbo mụrụ nze ma ọzọ tupu anyị agbapụ ya ọsọ mee ka ị mara ya bụ isiokwu anyị ga-elebake n'anya na nke ụtụtụ taa anyị chọrọ iji oghere a mee ka ọha na eze na-ege ntị mara na oje zuru obodo bụ ihe omume ahụ ndị ụlọ mgbasa ozi Eko FM ji ewetara ọha na eze nke ọnwa a ga-ada n'obodo Akwa dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo n'ụbọchị ụnyaahụ ka anyị gara aga mara senta ebe anyị ga-anọ eme ya bụ ihe omume anyị ahụ bụ oje zuru obodo anyị agagharịala họrọ orie isi Akwa Akụma Market Square
ndị akwa akụma na-ege ntị n'ụtụtụ eji m n'aka na ime ebe a m na-ekwu maka ya ọkwa ịma ya ebe ahụ ka anyị ga-awụcha ọkụ raala elekere 8 elekere 9 nke ụtụtụ gbadawa ọ ga-adịkwa hot oge ereji ime ekwuola m ya bụrụ ma isi akwa gaa n'ihu dị ebe ekedoro ya 1+1 gaa n'ihu bụrụ 2 Manchester City gaa n'ihu nọrọ n'elu na mamaka Premier League nwanne enwere m ike igotere Clara igwe oge eji aga akpa akụma uche ọkwa na igote ya gị hapụkwa ya o memara machi ekweghị onye ụta atala ya n'ihi ya ịbụrụ onye akpa akụma chebiri anyị on Saturday this week nwanne echi na-abịa abịa bụ ebe British ga-anọ mee gene gba German I will be there Clara Nwekocha will be there ndị niile iji anụ olu ha n'ụlọ mgbasa ozi Eko FM they will all be there our DJs our media ndị media anyị kpọọ ọnụ ha aha name them ịma izuru ezu ọhịa nwere ivu nwe mfụ kedu ihe kọrọ na ya ị ga-ahụcha anyị niile ebe ahụ on Saturday mgbadamgba agbazie na elu mgbadamgba cheta na onye ọbụla amabutere ya bụ oje zuru obodo amabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ga-eso bịa n'ụlọ mgbasa ozi redio anyị na Wednesday ikpeazụ nke ọnwa a anyị nọ n'ime ya anyị eme ha interview jukene ha ihe obodo akwa akụma na nsọ na nke ha na-eme gịnị ha na-anabata ọ bụ Eko na-eme ya ịma ọ dịla ada ọwa Eko ọ na-adịghịla ada gị ma ihe ị na-ege ferekwa gị aka ka o nyere gị ala lekwekwa anya m ekwuzibekwa ụgwọ igwe ya afọ ihe ọzọ biko ọsọkwa gị were anya gị were anya gị bịa close agwakwala m gị ka m dụkpọọ ya mmadụ ya adapụrịkọtọ m Igbo bụrụ nze ma m ọzọ n'ụtụtụ a anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu ya gbadoro okwu n'okwu ọchịchị etiti Naijiria kwuru site n'ọnụ onye odeakwukwo nye gọọmenti ala anyị bụ George Akume bụ onye pụtara na-ekwu na ọchịchị etiti Naijiria akuola ndị Boko Haram mgbọrọ na nchekwa ala anyị amalitela ime nke ọma na emewala improve ma abịa n'okwu gbasatara nchekwa okwu dị otu a mere ndị Naijiria ji wee tie pardon repete kedu ihe ị na-akọ ihe a George Akume kedu ihe ị na-akọ what figure of speech is this kedu asụsụ ị na-asụ ihe a na ọ na-akụọla ndị Boko Haram mgbọrọ na security Naijiria emewala improve how in what aspect I don't know kedu n'ụzọ ọgwụ mere anyị ji wee sị ngwanụ ka anyị tụlee okwu ya na nzukọ ome Igbo mara kene ma o nwere ome dị n'okwu ya George Akume kwuru maka na esocha okwu ya onweghị ome dị na ya ekwesịrị ịkọlụ George Akume to order yes kpọọ ya to order exactly enough maka na ọ nwere okwu mmadụ ga-ekwu akpa kọlụọ ya sị ihe i kwuru okwu ya dị ka ikpe emo maka na okwu ya bụ ihe ikpe emo nye ndị egburu na Plateau ọ bụ ihe ikpe emo nye ọtụtụ ndị alara ndụ ha n'iyi na Benue ọ Niger ọkwara aka nkụ kedu ka ị ga-esi pụta ihe anyị jikwa anya anyị na-ahụ tigbuo zọgbuo atọrọla egbuola ga-epụtakwa lee ndị nke atọrọla ndị pirate tọrọla n'ime mmiri na Calabar ndị nke ahụ apụtala ha ga-esi na nchekwa eme na improve n'ụdị ole how anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị nye gị nwa bụ nwa afọ Naijiria bụ onye na-anụ maọbụ na-ahụ ihe na-ahịọtụ n'obodo anyị abụ Naijiria kwuo eziokwu biko kpukene nke bụ gịnị eziokwu hapụchakwa sentiment o nwere ume ị na-ahụta n'okwu a ọchịchị etiti Naijiria kwuru site n'ọnụ onye odeakwukwo nye gọọmenti ala anyị bụ George Akume ya bụrụ na o nwere gị si anyị lekwana ihe mere iji sị ya bụrụ na o nweghị kwuo kọwaa ihe mere iji kwuo gịnị anyị nọ live na Facebook n'ụtụtụ a gawa Facebook ga-akiriwe anyị ị na-agaghị Facebook n'ụtụtụ a gaa ebe ahụ ga-akiriwe anyị zibatara anyị ozi gakwa na YouTube anyị nọ live na YouTube nọrọkwa na Instagram Twitter amami na wata gawa ebe ahụ ga-akiriwe anyị live chọwa Eko FM 100.7 maọbụ Eko FM naanị ga-epịa ya kpam like kwa ma share kiriwa ya ga-hụ slate Clara kpu n'anya why are you laughing? Uche
ya dịwa otu ibe jike inyem yesterday enweghị ihe na-agada agwa fọm onwebeghị ihe hụrụ nwere amenye atiri 200 iji si ime otu ibe ji amenye achị gị ya enwebeghị ihe hụrụ ọ dị ebere ya kode ka anyị gbapụ ya ọsọ je nnọọ je mee ka ị nụrụ ka o si wee hịọtụọ n'akwụkwọ akụkọ Vanguard gezie ntị. Gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo ahọpụtala Bishọp Matthew Okuka dịka onye chanselọ mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ikpe ziri ezi ya na emenyere nwa ogugu emenyere nwa anụsi ike dị oke mkpa ịhụ na enwere udo na steeti Imo ka gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma kwuru. Ụlọ ikpe ama n'otu nwoke ọbụ dị afọ 46 46 years aha ya bụ Ime Sunday ikpe ọnwụ maka ịkpaso nwa ya nwaanyị iko n'ike na Calabar. Atụọla ya mkpọrọ apụtala apụta maka ịkpaso nwa ya nwaanyị iko n'ike na Calabar. Ndị agha alaanyi echebichiela ndị obu egbe n'ụzọ gbagbuo ndị obu egbe abụọ ozu ha dọrọ ma nara ha mgbe ọgụ ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka akparala otu nwoke ọbụ na steeti Cross River maka izu ọgba tumtum motosaịkụl 7 n'ime izu ụka abụọ. Ọ bụghị nwaanyị kpatara esemokwu dị n'etiti mụ na nwanne m, ọ bụ maka na nwanne m gbara m n'azụ refuo m ka Mr. P bụ otu onye n'ime pisikwu ya kporo. Mba Amerịka na mba Iran nwere ike inwe mkparịta ụka n'ime abalị 3 na-abịa abịa ka Trump kwuru bụ akụkọ na-adadịrịrị m n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye isi ala Tinubu ahọpụta ha na ndị ọhụrụ na ngalaba agụmakwụkwọ ala anyị kpụpụta Modupe Adelabu dịka onye isi oche otu bọọdụ NECO. Wale Edun na Ahmed Dangiwa ji aka ha gba arụkwaghịm o nweghị onye chụrụ ha n'ọrụ ka ụlọ ọrụ onye isi ala kwuru. Onye ahọpụtara dịka onye ambasadọ ga-anọchite anya ala anyị bụ Naijiria na mba Algeria bụ Mohammed Lele anwụọna dịka ọ gbachara afọ 50 bụ 50 years bụ akụkọ na-ada na wao n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwu bọọlụ Manchester City anọrọla n'ogo nke mbụ na Premier League dịka ha jicha otu ọkpụ goal ji merie otu egwu bọọlụ Burnley. Ile anya ị ga-ahụ na ndị Boko Haram egbuola ọtụtụ ndị okpukperechi Muslim karịa ndị okpukperechi ụka Kraịst. N'ihi ya o nweghị ihe dịka oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst na Naịjirịa ka Lai Mohammed kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịnụkwa mmadụ 12 anwụọna n'otu ihe mberede okporo ụzọ mere na steeti Edo. Mmadụ 12 ọ dị ego onye dị ndụ ma egene kelee chi ya. Ịgachalụ ụbọchị ole gara otu oge ịgachalụ chile Chineke akelu kele maka ọ dịkwa mfe o. Ịma ihe Chineke mere gị, ịma ihe mgbọ Chineke ghọrọ gị. early morning gị mapụ gị ga-adọghịcha n'ogari elu gari ala abalị gị bata. I chere na ọ dị mfe? Ọ dịghị mfe. Ọ dị mfe na ọwụ right ha. Ịma akpa gị aka n'ọnụ gị na mgbe ọbụla gị na complain. O nwere ndị ekwesịrị igbu n'ihi complain. You too dey complain. You too dey complain. Mgbe ọbụla gị fụkwa ihu. Ama ọsọ. Mgbe ọbụla gị chụ. Mana ị dị ndụ. Wow. You are alive. Leenụ mmadụ 12. Ọ bụghị gị nwa ka ha mma.
ndị amakwana ha ga-anwụ ọ bụghị gị maka ndị a mma agbara gị eziokwu ọ bụghị ezi omume gị ka nke ha nwa mma ọ bụghị eziokwu gị ka nke ha nwa mma o nweghị dịka isi ka ndị a mma kama ọ bụ amara gịnị Chineke mana n'ime ihe ndị a niile gị na complain mgbe ọbụla nna amachigharị mmadụ ihu obi na-agbakasị gị obi na-agbakasị gị ka nwụnyere gị ma nkịta n'obi uhie obi na-ahị gị kedu ihe ọgwụ Chineke ji mejọọ gị onweghị kedu dị ihe ọgwụ ọ dị egwu uche Lai Mohammed ke amam fat ike nwoke that is ọgwụla m nke wụ na aka gbuo ndị okpukperechi alakụba karịa ndị okpukperechi ụka Kraịst na n'ihi ya onweghị ihe dị ka oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst na onye ọbụla na-ekwu na a na-egbukarị ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị bụ Naịjirịa bụ onye asị ọ masị gị na ogbugbu a na-egbu ndị mmadụ ọ masịrị ya ọ dị egwu we dey look we know the George n'ụbọchị ụnyaahụ ka otu egwu bọọlụ Manchester City nọ lee otu egwu bọọlụ Burnley jiri otu ọkpụ goolu merie ha bụkwanụ goolu Haaland nyere kpọọ Haaland goolu Haaland nyere eji ya merie Burnley na onwe ha ala akpala no relegation n'ihi nke a Manchester City nọzi n'elu ha nọzi n'elu ha na Arsenal nwekwara the same goal difference mana ha nwa ka gịnị Arsenal ikekwa ọ ga-awụ goolu asụnyere ya don't know but ha nwa mere gịnị ha nwa nọ n'elu ugbu a league end ya today Manchester City agwala champions. Are you kidding me? No, I am adopting you. I'm not kidding you, I'm adopting you. Iji wee gwa gị na Arsenal emewakwala ka esi eme ha. Arsenal ịma agbara ngị na ihe ya na Arsenal na-alụ bụ ihe ndị oyibo na-akpọ trophy phobia kpọọ ya trophy phobia again trophy phobia ọzọkwa trophy phobia ọ bụ ihe ya na Arsenal na-alụ ha ga-adị na-eme ọfụma oge ruzie mgbe a ga-eke trophy ahụ amagwa ha imagine us mabute trophy ya anya ọ ga-amabutekwa trophy ya aka na ebe aka na ama ha ya mapịla ha n'aka ndị ọzọ ewere ya agbapụla ha na Carabao Cup gbapụ ha na FA Cup ugbu a Manchester City ha jichi ihe dịka akara pọintị 10 kara 10 points gịnị ka m na-agwa gị ihe Manchester City na ha haraziela na point ndị anọzi ha n'elu ugbu a Arsenal will always be Arsenal. Manchester na do well ya ka anyị na-ele no ha ka nwekwara olileanya Chelsea Chineke nye anyị etetala ahụ maka tangodo ihe ji anyị na-agbọ Chineke atọla anyị ya Jona ebupụla Jona n'ụgbọ ewepụla Wole Soyinka n'ụgbọ odeakwukwo nke mbụ nke ndị Chelsea ewepụla ya n'ụgbọ ka ọ dị nwaanyị ọma Mr. P otu onye n'ime P Square apụtala kwuo na ọ bụghị nwaanyị na-esere ya na nwanne ya nye ndị na-ebugharị akụkọ na ọ ga-abụ nwaanyị ha lụrụ ọ sị no n'ihe na-esere ya na nwanne ya bụ maka na nwanne ya gbara ya n'azụ refuo ya nwanne ya bitere iri ya na nwanne ya na-eme ihe ọ maghị na nwanne ya na-agba ya n'azụ na-eme ihe na-enweghị for over 20 years ugbu a ya echie na ya na nwanne ya jikwa otu ụzọ na-aga ọ maghị na nwanne ya na-erigbu ya erigbu ekwu ya ekwu aka ya aga dee inyo degide ya n'ọ ihe mere o ji nwee obi si ya gawara nke ya ka ya nwa gawara onwe ya ịhụnanị ya ọkwa anyị ji ekwu ya nke bụ eziokwu bụ na iwe nwanne anaghị eru na gịnị n'ọkpụkpọ mana ọtụtụ ụmụnne dị wicked ọtụtụ ụmụnne mere gịnị dị wicked ahụchakwala m imejọ mmadụ hụrụ bitere ya ebitere ya gị ị ga-ama na ọ na-eme gịnị na ọ na-afọ ụfọ mmadụ bitere ya gị jee chọọ mini na bitere ya mmadụ bitere ya gị ị ga-ama ihe mere Jizọs ji jụọ Judas even you ama m na aghọta mmadụ gbaa gị n'azụ bitere ya gị ị ga-ama ka o si afọ mana Mr. P egbuo n'iwe lie m ọnụma iwe nwanne anaghị eme gịnị eru n'ọkpụkpọ nwanne gị ị ga-aha ya you go forgive am and they forget na your brother ị ga-ete eke ya ba ebe ọ bụ na ọ bụghị ihe iwepụ ndụ ọ bụghị ihe ịkpọrọ nwaanyị gị ọ bụghị ihe ọgwụkwọ ihe ego gị ma bụ ọgaranya ya nwa na onwe ya bụ gịnị ọgaranya ego ekwesịghị isi ere ọnụ you move on. Thank you so much.
kode ka anyị gbapụ ya ọsọ mee ka ị nụrụ ka o si wee hiotuo n'akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Sinetọ Osita Mgbu na-anọchite anya Enugu West agbahapụla otu pati PDP ma sonyere otu pati APC bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ime ihe nhatanha Charter of Equity iwu ka ọ bụ na a ga-adị na-ebugharị ọkwa gọvanọ steeti Imo gbaa gburugburu zon 3 enwere na steeti Imo ka gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma kwuru. Otu pati African Democratic Congress ga-adị na-abụ ihe iyi egwu nye Tinubu ka ọ dị Tinubu achọghịzi ịma ihe na-eme n'ala anyị bụ Naijiria ka Dinominaye kwuru. Ndị otu pati African Democratic Congress bụ ndị na-eme ihe ejije skit na soshal midia. Ha kwesịrị isonyere ndị ome ejije Nollywood ka bụ ala kporo bụ akụkọ na-ada gbamgbam n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị agbagbuola ndị agha ISIOKWU ọnwụ isiwapụ 30 na steeti Borno ozu ha yasara. Ndị ọkpa egbe bandit egbuola mmadụ 9 ma merụọ mmadụ 8 ahụ na mwakpo ha wakporo otu obodo na steeti Zamfara. Ọ bụghị asị ka m na-atụọra ndị Naijiria na-ebu m ọrịa akụrụ ahụ bụ kansa ka Blessing CEO kwuru bụ akụkọ na-ada Ugesi Planeta ya n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọcha na-aghọrị gọọmenti Naijiria na-agwa ha na gọọmenti na ndị oyi ọha egwu terọrist anaghị enwe ndakọrịta ntị ka Gumi kwuru. Ya bụ nwata akwụkwọ mahadum Unijos atọrọ aha ya bụ John Arom enwerela onwe ya. Otu Labour Party n'okpuru ọchịchị m abụghị ndị nsogbu, anyị ga-echewe ihu n'ụlọ ikpe kpecha ọgwụ ala anyị bụ Supreme Court ka Abure kwuru. Abure jezi ike. Abure go and rest. Go and rest. Ha! Ọ dị egwu ka ọ dị nwaanyị ọma Gumi apụtakwala kụwa aki nsugbe na ndị ọcha ha na-aghọrị gọọmenti Naijiria na-agwa ha na gọọmenti na ndị oyi ọha egwu terọrist anaghị enwe ndakọrịta ntị. N'ọwasị ihe dị otu ahụ na-adị na ọbụla dị mba Amerịka na Iran ọwawo negotiation ka enegoshi m na-ele ya. Lee okwu si Gumi n'ọnụ na-eme gịnị na-apụta nchịkọta okwu ya wee bụrụ na gọọmenti Naijiria na ndị oyi ọha egwu terọrist kwesịrị inwe gịnị ndakọrịta ntị. Ihe a bụ ihe Gumi na-eme gịnị na-akọwa. Mgbe ụfọdụ nwere ka mmadụ ga-esikwu okwu a akpọọ ya Gumi ịma ndị a ejichie ya uche mana enwe mgbe a gwara anyị na-enwe ndị ma ndị a maracha lokeshọn ha mara ebe ha si mara aha ha ka ihe stọpụkwara ha from mention ha na igide ha. Ụdịrị okwu a Gumi kwuru o kwesịrị ejide Gumi nọdụ ya ala. Kedu ihe mere iji ekwu ụdịrị okwu dị otu a? Ị na-negotiate with ndị burula many people. Emechasị ihe repent. Ndị tọrọ na many people. Lee nwata akwụkwọ Unijos a na-akpọ John Arom. Inweta ihe onyonyo vidio ewepụtara ọha na eze ebe a nọ na-apịa nwatakịrị a ụtalị. Were mma otu pịazachicha ya azụ. Arụ John Arom mere agụchala na ọ bụ nwa afọ Naijiria. Apịacha ya otu a ejidezi onye pịara ya ihe ahụ asị ya ngwa ka anyị negotiate ya ị ga-agbalị ụrụ ego dị Naijiria na anwụgharịala ụbụrụ ha enwegharịala ọwụọla repentant Boko Haram terrorist. Enough. Ana m na-ekele Chineke ichewere ihu ọha ji pụọ ya bụ ihe kibila wibi iche uche stop. Abụgara m ya ọha ji gboga ya Mbaise. Stop now. Ma ama mere na aghọta. Ihe ọjọọ adịghị mma ikpere egwu. O nwere nwa nnụnụ a na-akpọ ofukatutu ndị ebe anyị akpọ ya ofukatutu. Nwa nnụnụ adị ndụ otele ya na-ere. Ọ gara aga nyụọ ahịrị. So ụmụnna ya kpewara ya egwu. Ụmụnna ya asị ya taa mechie ọnụ.
Hey. anaghị ekpere ihe ọjọọ egbo ya anyụ ha ọzọ dube ahụ dum so ụmụnna ya kpewara ya egbu asị ya anaghị ekpere ihe ọjọọ gịnị egbo ya wụ ka ori ilu anaghị ekpere ihe ọjọọ gịnị egbo ị ga-akpụ ihe ọjọọ isi gbawara isi gara duka ebu gbaka ya ọ naghị adị mma nkịta richa nsị eze ere ewu not at all uche o haura lowe no ọ dị egwu blessings you pụtara na ihe onyonyo bịa na-arịọ ndị Nigeria na biko ma ndị fans na ịgbaghara ya ma ndị brand ya ma ntamimo na biko anyị nwere obi ebere ị na-aghọta na ụkwa na ọrịa gahụ ọrịa akụrụ kansa o mana otu ndị ọzọ nghọtahie misunderstanding onye ka ọ na-akọrọ na-asị ha gbaghara o nwere otu nwoke ọwa akọrọ anyị n'akụkọ ọnọdụ ntakịrị n'obodo ya gbapụta ya na-eti agụwo ndị obodo agbapụta ke ya onye ọbụla ebuo shọvel ndị na-ebu mma eburu ya sị wasị ihe dị otu ahụ ndị obodo sị na wafọ you ha nke na-awọrị anya otu a ya achị aba ya nọtụkwa ntakịrị ya eti agụwo onye ọbụla agbapụta si ole ya sị pesi no dey follow la play ya eruzi otu ụbọchị mgbe agụ bịara chụwa ya etiwe agụ onye ọbụla sị ha anụ ya ọ bụ otu ọ na-esi eti ka nkịta ara agụ adọgbuo ya ihe a ka ya na Blessing CEO na-eme gịnị na-alụ o teela gị n'ụdịrị agba ọ ga-refọndụ ndị nyere ya ego o nweghị ihe ọ ga-akọrọ mụnwa ma ekpeta na ibu ọrịa akọrọ ahụ ọsọkwa gị zi m ya ka m hụ ya n'anya aga m asị gị nọ AI hello maka o teela gị n'ụdịrị agba na-aghọta ka ọ dịla anyị na akwụkwọ akụkọ Punch ndị a na-enyo ịbụ ndị oyi ọha egwu terọrist egbuola mmadụ 20 20 people n'obodo ndị jikọtara steeti Borno na steeti Adamawa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị otu pati PDP na-adọnyere Wike ukwu apụtala mee ka ọha na eze mara n'ihe a ga-eji ere fọm onye isi ala ha bụ nde naira 50 bụ 50 million naira ebe nke gọvanọ ga-abụ nde naira 20 bụ 20 million naira ntuli aka elu onye isi ala afọ 2027 ga-abụ ya ka a ga-alụ wụọ ka ọ ga-abụ ka Dele Momodu kwuru otu egwu bọọlụ Chelsea achọọla onye nkụzi ha bụ Liam Rosinio ma họpụta nwa amadi aha ya bụ Callum McFarlane dịka onye nkụzi nchere oge interim manager ha Tinubu na Jonathan enwe na nzukọ na-asọrọ ọkụ bụ akụkọ na-adadarara na akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na atụọla otu nwoke ọwa aha ya bụ Ime Sunday mkpọrọ apụta na steeti Cross River maka ịkpaso nwa ya nwaanyị iko n'ike 2027 obi iko n'elu adịla o dịka ụlọ ikpe okpecha ọgwụ ala anyị bụ Supreme Court bịara gbuwo oge ịchabi ikpe otu pati PDP na ikpe otu pati African Democratic Congress bụ ADC anyị akụọla ndị Boko Haram mgbọrọ ọnọdụ akụnụba ala anyị amalitela ime nke ọma o ka onye odeakwukwo nye gọọmenti ala anyị bụ George Akume kwuru chekekwana ihe ji ịchabi ikpe otu pati PDP na otu pati politics na yomet politics na yomet otu a ka a ga-edile yika ndị pati ọzọ ewepụtachala ego ole eji agba fọm otu a ka ị ga-edile yikata ya oge election aga kọdụ Igbo mụrụ nze ma m ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je wetara iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị elebazie ya anya bụ isiokwu anyị ji wochaa na nkịta abụ ebe anyị nọ wee na-ajụgịsị okwu ahụ ọchịchị etiti Naijiria kwuru na akụọla ha ndị Boko Haram mgbọrọ n'ọnọdụ akụnụba anyị ọnọdụ nchekwa anyị emewala nke ọma ọ bụ eziokwu gaa na Facebook anyị zibatara anyị ozi anyị lọghachie ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara Attention, Owerri! The new Lawyers Remuneration Order 2023 is here, regulating fees for drafting title deeds.
okwu ọkụkọ wee pụtakwuo na ọ bụghị ike oke ọkpa na-akpaso ya n'ihu ọha bụ nsogbu ya kama ọ bụ mmebe ọ na-emebọ ya. Kedu ka ọ ga-esi nọrọ n'ihu ọha gbado ya? Ka ọ dị ọchịchị etiti Naijiria apụtala kwuo na ha akụọla ha ndị Boko Haram mgbọrọ na nchekwa ala anyị na ọ na-eme nke ọma. Ya bụ ọchịchị etiti Naijiria kwuru nke a site n'ọnụ onye odeakwukwo nye gọọmenti ala anyị bụ George Akume, bụ onye bịara kọwaa ya bụ akị nsugbe na-akọrọ anyị nwa bụ ndị Naijiria na Nigerians ụmụ Naija. There is good news. Anyị akụọla ndị Boko Haram mgbọrọ. N'ọnọdụ nchekwa ala anyị amalitekwala n'ime nke ọma. Aja mbele, igirigi. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ asị. Nye gị nwa bụ nwa afọ Naijiria, a Nigerian, bụ onye na-anụ ma ọ bụ na-ahụ ihe na-ahịọtụ n'obodo anyị abụ Naijiria. O nwere ome ị na-ahụta n'okwu a ọchịchị etiti Naijiria kwuru. O nwere ome ị na-ahụta n'okwu a ọchịchị etiti Naijiria kwuru. O nwere truth ị na-ahụta na ya. Ya bụrụ na o nwere, ị ga-agbalị bulie ekwentị gị kpọọ akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014. ma ọ bụ gị soro ibe gị zibatara anyị ozi na Facebook anyị. Iruo na Facebook chọwa Eko FM ma ọ bụ gị dee Eko FM 100.7 klik ịkpam zibatara anyị ozi. Ị bọọla chi Uchenna. ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Clara. Ndewo. Ọlọbalachi. Anyị abọọla chi, gaa n'ihu nwoke ọma. Ọ Daddy Joe. Daddy Joe. Biko na-atụfughị oge nwune. Ogwu a enweghị eziokwu nọ n'ime ya. Agbahụrụ ịbịa bịa kọọ ogologo akụkọ. Onye ọbụla nọ na Naịjirịa marala ma ọ bụ eziokwu ma asị. Mụ na enwe m in particular na asị gị na ọgwụ okpotokpo asị. M Clara jisi ike igwe gị ahụ na-abịa. Sorry, ọ gaghị enwe chain cover. Ndo. Ọ gaghị enwe chain cover na wheel. Bakwa ya ka ọnụ ya. Biko, ị bọọla chi Bọọlachi. Ị bọọla Uchenna na Clara. ụtụtụ ọma. Ụtụtụ ọma, my brother. Ọ beteli bezimesi n'Igbo abụọ. Nwanne m, otu ihe ị ga-achọpụta bụ onye ọbụla a na-enye nri arị mgbe ọ ga-ekwuji onye na-eji eri. George Akume kwuo n'ihe ọzọ na-ekwu ocha federal gọọmenti ekpochapụrụ Boko Haram. Achọ ya n'ọrụ onwe ihe ọzọ ọ ga-arụ. Ọ wee mara na ọtụtụ bụ ihe eji eriwu politiks. Ọ nwere ike nwere biznes. Onwe ike nwere ihe ọbụla a na-eme otu a na-asị mmadụ na-eji ihe ikekwa nke a ada ya efe eche eji sụọ. Onwe ihe dịtụ bụ ọrụ ga na-awụ politiks. Ọ gwụchana. So federal gọọmenti emerie na Boko Haram. Ndị mmemme egwude na-egburu na ọnwa youth service atụghị ọwụ Boko Haram. Ọwụ IPOB onye ka ọkụ ụnụ ha obodo anyị nọ n'ime ya. Adị nye kọma bọọlụ toria mma ọ nke na-amụ ihe ọ ga-ekwu ya bụ na anaghị ntabi ya ekwu rọbish. Anyị nkwugwu nnụta anyị ekwu na health speech. Ọkụ ụnụ na-ahụ nsogbu ọnụ. Yesu ma ọnwụ ime eme Boko Haram. Echukwu ị ga-eme ebe Boko Haram egwu ndị Naịjirịa. Ya gaziri gị nọ. Ị bọọla chi. Bọọlachi. Ụbọọla Uchenna Clever. ụtụtụ ọma. Gala Ada Clara. Ndewo. Onwe m ana m ihe m na-atụnye n'okwu ahụra m ihe niile ekwu n'ime ihe m na-atụnye n'okwu a bụ o kwuola ihe wuche obi ihe mere omebe ya. Ọ bụrụ na ndị a kparala otu onye ka bikọs nwa ya ji efe n'elu, nwaanyị ya ji efe n'elu, ụmụ ya niile ji efe n'elu, ha nụcha brọd nwee ike eme o metụgaghị ya na ọ gbasaghị ya. Onye mere o ji pụta nwa ike na-ekwu pụta ọ ma na this type of thing nwere ike ihe iti ya hiti ọ ga-ekwu okwu okwukwe. A ga-egbuo nwaanyị, gbuo nne, gbuo nna, gbuo ikwu, gbuo ibe, ha gbara ka famili na-ekwuloso ya enwe ike pụtakwume okwu a. Anyị ga-ebele m ya na ihe anyị na-ga-eji ebele m ya na omekube ya. Pọtụ naanị Chineke bi n'eluigwe onye ga-akwụ ụgwọ. Onye ọbụla mere mma na-egbe onye ọbụla mere mma na-egbe so onye ọbụla mere mma na-egbe chekwa onwe ya. Abụ onye gala nne na onye na-ekwu ekwu Eda Ike Kingsley. So only the thing ewu naanị Chineke onye ga-azụ anyị n'ala Naịjirịa ma ọ ma na ndị na nwere ike ịzụ anyị agaghị azụpụ anyị.
I got the fine. You are interested in millions of dollars and millions of pounds nebu. Ndewo ya gozikwa gị no Ebolachi. Ụtụtụ ọma dị na nwunye kachasị dị na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Ụtụtụ ọma injinia. Uche le tunu mere taa. Adị m mma o. Ndewo. Lee n'izuụka gara aga ka Akpabio gwara na nye gbasara nchekwa na mgbe ọ ga-akwụsị na 2027. Onye ka eji anyị siri gwa na ha emelala. Uche ihe na ọ politiks ka eji ihe ahụ egwu enweghị nchekwa n'obodo a. Ọ ihe jọgburu onwe na ndị a na-elekwasị anya ndị ga na-abata n'ọha na-abụọ nso. Insekuriti bụ ihe a na-egbu mmadụ everyday. And enweghị kamgbe 2015 enwebeghị mgbe ị ga-agụ newspaper ma ị nụhụ na egbukwela atọrọla ọrụ okwe ma ọ mmadụ abụọ but mgbe ọ dị kacha njọ kamgbe 2023 egbu ebe a na somebody pụtasị na ha even nke ọ nọ na-ekwu ya karịchịrị nka na-eme ntiri anyị akwụsị iji ihe gbasara insekuriti eme politiks ọ bụ obodo anyị ga-adị mma. Ya gaziere gị nọ injinia olu gị na-adasizi ike maka na Manchester United ebidola meriwe match we know anyị macha ebara ya ka ọ dị ozi akarịkwa na Facebook anyị na mbụ anyị ahụ n'ozi gị ezigbote ọyị anyị Chidera Bright Okedu ọsọ ụtụtụ ọma Uche na Clara ịbụ onye ụmụọcha ụbọ mmiri isi nke kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo ọsị ka ụbọchị taa mara anyị mma ya gazikwa nọ Martin Chimde ndị ọsọ ụtụtụ ọma Uche na Clara ndewo anyị ahụ na nke gị Ethel Biz ọsọ ụtụtụ ọma ndị ọma na studio na iwepụta na-ekwu na ọnọdụ enweghị nchekwa na nchekwa akụrụgodela chim n'obodo anyị abụ Naijiria na ọ bụ ihe na-atọ ọchị na nke a bụ akụkọ Mike Ejeaya maka na ndị Boko Haram bịa gụgharịa ha aha ịnọ ha bụrụzie ndị ọkpa egbe bandit na ọ pụtaghị na ikpochapụla ha aha gị bụ Ugochukwu ọsị ụkọchukwu na the same people ya gaziere gị no Ethel Biz anyị ahụ na nke gị Best Joy ọsọ ụtụtụ ọma Uche na Clara we dey look we know the judge na anyị niile na-ahụcha ihe ndị a niile na-eme n'ọwa aja mbele ya gazie ka ọ dị anyị ahụ na nke gị Makulet Chibụzọ ọsọ ụtụtụ ọma Ifeanyị Ejimi nke onye si obi akpọ egbe ma ọsọ bụ ebe ahụ ndị Boko Haram na-egbu ndị ọrụ nchekwa kwa ụbọchị na-atọrọ ndị mmadụ ma na-egbukwa ndị mmadụ kwa ụbọchị ka ọchịchị etiti kụrụ ndị Boko Haram mgbọrọ ọ sị gịnị ka George Akume na ọchịchị etiti nwere ikwu gbasara mmadụ karịrị narị mmadụ 4 over 400 people bụ ndị obu egbe ji eji ma na-achọ ka gọọmenti kpọọ ha ego karịrị $1,000 ọ sị ndị a na-achị anyị marakwanụ na mmadụ ka ha na-achị na ọ bụghị anịmanụ ya gaziere gị nọ nwa Chinemere Eze Davis na ọsọ ụtụtụ ọma Uche na Clara ya gaziere gị nọ nwa Chinemere ibe ụgwọ egbula m isi nnekede zibata ozi gị ọsọ ụtụtụ ọma Uche na Clara n'ọchịchị etiti anaghị agwa anyị eziokwu gbasara ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị na ha kwesịrị ịgwa ndị ha na-achọ eziokwu gbasara ọnọdụ enweghị nchekwa n'obodo anyị abụ Naijiria nakwanụ ka ha ga-esi ebu agha megide ya maka na ihe na-ebute oke asị bụ maka na ha akụọla afọ n'ala n'ichekwa ndụ na ngwongwo ndị ha na-achị Blessing Obinna ọsị Maazị Uche na Clara ụtụtụ ọma ya gaziere gị nọ anyị ahụ na nke gị Joy Philip ọsọ ụtụtụ ọma ọgụ Uche na Sister Clara na anyị na-eme nke ọma na anyị jisi ike na anyị nwekwa fruitful day ya gaziere gị nọ oke si ma ọsọ ụtụtụ ọma Uche na Clara na okwu a ọ bụ okpokpo asị okwu a George Akume kwuru na ọ bụ okpokpo gịnị asị na ikpenyere n'ihe a ọchịchị otu pati APC ị na-ekpenyere ya na your own detriment na ha na-asị bụ 5 and 6 ya gazie ka ọ dị ka anyị lọghachie n'ekwentị anyị ịbọọla chie nwoke agụ ndewo Clara eletrik bọọbụ ndị Imo steeti ịbọọla chi agachiela ngịkwa onye nne na enye kwụrụ ọ ka kwa ha nwoke agwụrụ pụta dị na ala bụ ọkụ na-arụ ọrụ a ndewo onye ahụ aja mbele ebe ọ ga-nwa akụla ha mgbọrọ wọchị manụ echi niile ebe na-emetere ha ọchị ụbọchị wọchị na echi niile na ebe anụkwa ebe asị agbapụla ha ego ezi ha arụpụtala ndị Naijiria biko ihe na-anya onwe ndị agha anyị hapụga ndị politiks aka hapụga
prezident aka hapụ anything ọbụla ka nwa lụrụ agha ka onwe ha onye gburu fụrụ ọkpọrọ ha ga-aja alụsị ndị agha ebe rụrụ ndị politiks iche ebe ndị ga-aga na ebe ndị aga a ga-agha ọrụ ego adụ ahụ bụkọta anọda kọntrị bata ebe rụta aka nwe oge agaghị agwụ anyị agwụ a ga-aja alụsị ndị ndewo ya gazie nọ ịbọọla chi Uchenna Clara ụtụtụ ọma nwoke na nwaanyị kachasị ibe ya mma ndewo mana ọgwa na-egbo na ụka gọvanọ anyị na nwaanyị ya mma uche ọsa mpese unu na ya na-ekwu asị m ụbọchị makwara anyị niile mma my brother anyị gọọmenti pụta gwa anyị ka e wee isiokwu ihe ha ji ụmụaka were na-eme maka na o doro anyị anya na ha ji ha were na-atụ mgbere ahịa ha kwụsị na-emegharị anyị anya maka na ị gaghị agwa m na ndị a na-ebu agha ebusaga ndị Boko Haram a ha na-enwekwa ohere na-apụtakwa amami na-aghọta mụ na gị nụrụ n'ụka ihe ga-anọ ugbu a na-edifendị onwe gị akwa ya ị ga-enwe ohere ịchọwa pụta ọbịbịa tụrụwakwa ndị mmadụ uche anyị na-atụlekwa uche si ndị a na-apụta ha tụrụ 400 ọwụ ha tụrụ dị 400 a ha edisapịa ya ka ha na-agakwa n'ụzọ ka na-eji plen eburu ha egburo na ha edisapịa ya aga ama ebe buru na ndị agawa gọọmenti kwụsịkwanụ ihe a ha ji anyị emege amagbawo ha na-aṅụ ọbara ha na-eri ndị mmadụ ihe a bụ na ebite ego ewere si n'aka ndị Boko Haram pịara ego ya my brother ihe a karịala the worst thing ewu ihe a na-agafe ga ọ peweziela ebe ahụ na ọ batawaziele mpaghara ebe ọzọ ọ bụ otu anyị ga-anọ ugbu a ịnụrụ ụmụ na ị ga-anụ enwere onye ka egidere ekere n'ukwu osisi ọ bụrụ na ile dị bido tred Ghana ya nụrụ na konfesi na ha na-arụrụ one general ọrụ na Abuja na ha na-arụrụ ya ọrụ a na-afụ ọsị ya konfesi ya ekpe onye ọwa akwe na ata ya sị datị na ọwa ọga ha ga-akpọ onye ọwa aha my brother ịgwa gị ihe ahụ shigenu ọnụ kapịa n'ahụ my brother asị m ụwa makwara anyị niile ma Chineke ya zọwa anyị na Naịjirịa mpese ya gaziere gị nọ mpese aha Togo ịbọọla chi Uchechukwu Uche Nwagodu Etiokwe Eriokwe Uche nwoke maka na agajere unu onye na-alụ olu ya chifeti okporiokwe nke mbụli sochi Uche ya egbuga Nigeria propaganda onye ji obodo aga n'ihuru okwu asị Nigeria can deceive Nigeria who white has got red onye ji obodo today ọkwa achọ ka Trump bịara fight ahịa ha na dọjarị nọ asị gị egbuole Christian egbuole Muslim a na-awagharị amabụ Chineke kere ndị Peter politicians eziokwu na anọ good morning uche amamụ dịka obodo enweta nwanyị look eji ndị mmadụ eji na ndị eji ndị forest na almost 400 na elizbe ha nụ adị negotiate price somebody pụta somebody were onojeri ego sinata anya defeat bandit and Boko Haram uche ndị ọgbara ya n'ọkụ ya chala ha mmanụ ofe ndị achọ onye ga-enyere ha aka zọpụta ha kondishọn ha nụ ha na-ekele m n'onwe ihe ama ụlọ nwe ihe ama dị n'onye uche amama obodo m si bịa ama obodo m si ya ụwa n'obodo a Chineke na ineso ọzọ ga-ayọ amụm na Naịjirịa enwere isi gbawakwa nne m na-achị back to Europe iwe Nigeria isi ga-alaghachi back to ya iwe Nigeria ama m iwe onye ọgba akụ ịbọọla chi Uche achịgbuole m onwe m ike agwụla ọnwa darịta Naijiria ya tọgbukwu onwe ya agwara m gị eziokwu anyị ga-ahụ isi ọsọ ha mere ihe niile ha na-eme anyị ga-ahụ isi anyị ga-arụ ndụ ahụ ihe ha mere otu a biko asị m agwana m eleke wo mgbe ọbụla gị jiri igwe na-amajigharị Clara agwala m gị hapụrụ igwe ahụ one day ị ga-ahụ ma aga m abịa na ihe ahụ na studio unu butere ya new chassis and mara n'obi na Clara a na-alụ ya n'ọlụ ihe na-anwajigharị mgbe ọbụla ọhaji enwere nwanne gị na-akpọtala ya akpọ m ya agaghị ọlụ biko tinye ọnụ n'okwu ma akpọchapụ gị n'ụtụtụ a ihe m si agwa unu akụkọ ịgụrụ n'ụtụtụ ọnwa ịnụ na-enwere ebe egburu mmadụ ọnwa enụghị ya gụrụ ya n'ụtụtụ a elekwala ka egumi bịaghara na-akụ ihe o juru ya ọnụ onye nyekwara n'ihe ya rita ya bịa kọkwa na otu stori
apụta he lụọ ya tinye esi okwu odi ihe a chọrọ ka o kwuo ihe niile na-emenụ ọnwa ọhụgaghị ya ọ ga-asị na o kpuru isi ọ nwụgo ụzọ ọ maghị ihe megenụ so onweghị ihe rụ ka ịtọghachi n'ime ya hapụga ha Naijiria ha wụgharịwa ya politishans ha nọrọ otu onye so na ọwụ nna m ọha onye agaghị eso ya n'azụ enwe onye ga-abịa enwe onye yere ya ga-achị enwe onye yere ya ga-adọ ya ya lekwe Naijiria gawa ya gagara aga otu ọha m n'ọnụ hapụrụ m Clara eji m Clara aka ya gaziere gị nọ gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'ozi nke adabapụtara n'aka nke iru ka anya ọnụ ọ sị ndị nke m with the highest vibe ọsụ ụtụtụ ọma ọsụ uche n'otu a ya nwa na ugbu a nọ na-azị abịa chewe echiche ka ya mee njem gaa ebe a ma ọ gaa ebe a n'ihi enweghị nchekwa tapụrụ ọgọdọ ma were ọtọ n'ala anyị ọ sị na ọmakwa ebe obodo nwoke a nọ na-ekwu maka ya na nchekwa ọwa obodo anyị bụ Naijiria n'aka si n'aka Chima anya dike ọsụ uche n'okwu ahụ m bịara jụọ gị uche are you kidding me ọ sị gị abịa saa m uche ọ sị Clara I am adopting you ọwa ahụhụ na ọsịsa ihe nọ kpọfeele ya na ya bụ okwu otu a ka o kwesịrị na ede n'aka si n'aka epuchie chikwem ọ sị uche na Clara ọ sị onye kwuru datin na nke a nwoke a na-ekwu n'ọkwa aja mbele na nke a hụrụ nwoke a na-akpọ Lailai Mohammed na ọmakwa na aghọtagaghị ya oke ọ sị aha ya nwa bụ gịnị Comrade Epuchie Arinze bụ onye a na-etu isi PA mba 1 aha dịkwa na nke a si n'aka Agụ Chibuike nnọdị m ọ sị asị eme izibata ozi ọ sụche na Clara na anyị na-elukukwa good n'ụtụtụ a ndewo ọ sị nke a si n'aka Ella Ijeọma so na good morning na anyị gaa n'iru n'ọlụ anyị na-alụ ndewo ya gazie koodu Igbo mụrụ nze ma ọzọ asị ọta nkwebido fichakwa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nke ụtụtụ taa anabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifolo n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị